Open then show your elephant umbrella. Let me fire to your banana leaf. Do you decode the DSTV? People, because when things fall apart, the center of Jaros fair remained Poponki. And when dying at dinner, Dobeno, Nequensu, Kamamana, Dama. Kendi be farful. Obulon we well my womb madubuni bugoshu. Negent. Obulon give well one madubuni bugoshu. Obulon Wijan and Kedibia well on say, Tielu Maduna Nyonya Leon Wabuni bugochu. Obrezioku. Ene watch non. Makanandi botulinu sina mkuto galanya ko gugu amma. Kan wele ananu na mmadu no South Africa na azu afia nto obokwa na afia ogwa maka onye Igbo efukwa na onye Igbo ibe. Ichose ifihe ma obuli ije kwoli ya police ndo obodo ka e wee bulu ngwa afia maka na ọ na-eme ofuma igbugokwa the person. Mgbe mmadu na-ele original something na ọ na-azụ si na ihe onye a na-eleba akuchie igbugokwa the person. Mgbe mmadụ si obodo oyibo bata si na ọ chọkwa ịnụ ndị be Okafọ nwa ya nwaanyị isilapụkwa ndị be Okafọ na ọkwa ashawo ju na bịa why na onwerokwa nwa Okafọ ịma ka o si eje na ana igbugokwa the person. Ị na-anụ ihe na-ekwu ọya ka nsi na ọka ngwunu ka unu malụ ka unu si ezele udu ndị afọ. Enwe ihe nche ịkọlụ unu na-ege ntị ka nkọlụ gị. Onwe one of my friend ọ na-adị na-acha atụ onye ọcha with foto ndị ọcha ịmago ihe yahoo anụnwa. So on a chat client ya na-enye ezigbo ego up to onye $1,000 $2,000 oge afọ up to ogonye si anyị nni. Amalụ m na onwekwa one of my friend nni ọ na-egonye anyị na-ewe iwe. Ile-ege ntị nni ahụ na-egonye anyị ọ na-ewetekwa ego a support n'ọnụ ị na-egote nni oge ọbụla ọ na-egonyezi anyị nni. Ime ihe ome o wee jee wee kọpịlụ afa the woman. I wake up after the woman. We just chat by the woman on Instagram. We go be another my friend in the line in boy Nigeria. No Igbo, no scammer kobo. Very bad luck to him. Obona da my friend kowagolu the woman. Guyana no Nigerian kobo. No like ya. E watago. Obona na lucy the woman face. The woman I like gia. Manada my friend amalono face kona luzia. If you know bonasi na that my friend agwalo onye ochia no boy Nigeria. If you know wepu gi onu n'ala ogbugia. Onwe ike that my friend afọ ojekwu the thing that my friend there wele egbe zubori ejidi agbagbuo ya. If you need bugo the person. Onweli ye na yo follow this my friend si ya na koli ya ni ya bi yo umuazi. Ade ma si ye na apia ibore. Ndị mmadụ story nọ na-efolo m. Ihe ọbụla ngwa gị n'iru akwụkwọ agbụgbojom. Obode maka unu ndị Facebook enwe menu mmadụ story real. So ihe na apia ibore. Mana ihe njike na Chukwu bụ na ihe ọbụla o emete n'elu ụwa n'ụwa ka ya anala ụgwọ ọrụ ya. That my friend ọ dị ka dibịa ka onye nke afọ na-emezi. Nke ahụ ọchị ikwuto na-emekwa ọfụma. Ọbụla mmadụ kpọlụ gị ya lụsị aga aka isi na onye ọgwụ ego. Mmadụ nye 1 million ije na club lifisia ya isi na-enye ego ọgwụ ego. Gị nwa kpata na ego ụbịam lie n'onwe yin. Ị na-anụ ihe na-ekwu ọya ka nsi na ọka ngwunu nwaanyị ọbụla ya abịa gịnị ya na-abịa na-eme competition zeli ọya lalụ ịlanye n'aka ọnwụ nwoke ọbụla na-afụta ya asị competition zeli ọya lalụ ịlanye n'aka ọnwụ. Amarọ m ihe nji wee na-agwa unu mana ana mfe agwa gị na-amụli ka ikpu akpụla ajị. Ọbụla mgbe ịgba alụ mmadụ ebegbu na igbulu onye afọ mgbe mmadụ jere obodo oyibo tụọ ngwa afọ ịma na original ị na-asị ndị mmadụ na fake igbugo the person. Mgbe ị nọkọta je mechie ebe mmadụ si eli nri ka ihe chọọ ka that person mee igbugo the person. Mgbe mmadụ chọọ iyelụ mmadụ aka mmadụ chọọ ịkpọrọ obele nwa kpọbata na HK isi ya na the boy na-ezu ori just ka ọ yala ebu na ọfụ light igbugo the person. Oya can see now can fire to this early villainy because this sunrise is jama play my coconut. You nwekwa my vibration nke onye chikwa ya zelu ke ihe ngwa unu tata zelu no ndị oju ọnụ egbu ọjị ndị a na-afụta mmadụ ibe fa ka competition ndị agba mbibi ka fa dịka ibe fa fele ngwa afia lie m isi ego zelu no fa ị na-anụ ihe na-ekwu. Do you decode the DSTV?